Ibu ikolobịa na-eto eto gee ntị ọfụma n'akụkọ a. Chi na-efo ife ọjọọ a na-abawanye. O nwere one lady chatịrị m one day wee sị m na egwu atụgbuo ya. Wee na-asị ya kedu ihe na-atụ gị egwu? Ọ sị m na o nwee friend ya na the girl nọkọta bido na-akụzilaghachi n'ụdị ego the girl na-elizi na ọwọtalọ. Nwa na-adị surprise, how come ka this girl esi bịa na-eli ụdị ego a ka ị na-eme? So the girl ịmagoju bịa sị nna ya biko ya ji sie ya what is going on ka ị na-emezi nna nke ya nwe igokwuzi iPhone 11 Pro Max. The lady wee sị ya na ọ chọrọ na ịbata n'ihe a na-alụ nakwa oyo gị abata n'ihe a na-alụ ka o soro ibia ibe ihe a na-eli. O sị ka ya na-alụ. O sị na oge oti ya na grupu fa ka baba fa nyere ya aka na o nwee baba na baba fa na onwere ụdị ihe ọ chọọ ịma nweta n'aka ya. Kedu ihe baba na-alụ? Baba na-agwọ ọrụ fa ọgwụ fa ji ejide nwoke. Gị nwa na onwe ibu nwoke kpọlị ya for a night dinee ya. Onwe ndị na-ete ya ete na vagina, nwee ndị na-eme nke ha performance efe na-ete mana nke akọgodolu m. Then gị nwa na onwe isi bụzi ọga nwezi ike iyuzusizie the girl ichenjizie mind ihe ọbụla ọ gwa gị. Ọ sị gị na onye dị ụtọ ka ọ chọrọ igu ya ozugbo. Ihe ọbụla ọ kpara afa eme ya ozugbo na-egbunye oge. Ngwa look at this kind of life a na-ebizi now. You can imagine that life. Ụmụ nwaanyị na-abazi n'ihe ọjọọ. Gị nwa bụ nwoke kwesịrị idebe mgba ya ofu ebe ị na-achụgharị nwaanyị na-agagharị otu a gaghị erigide imitie such women fa manipulate gị nara ya ego nke ahụ ị kwesịrị isevu maka na ịchụ nwaanyị bụzi afa nna gị before ị mara ya na-eme ifube. Ka anyị dị very careful. Ihe ụmụ nwaanyị na-emezi now dị too much. Ka anyị dị very careful. Mara ụdị nwa ka ị na-achụrụ nwaanyị in the first place. Nwaanyị niile ịchụgolo achụ ma ị bụ married man ma ị ka bụ a young guy, nwaanyị niile ịchụgolo achụ ka ihe iji ya wee mepụta. Ịmakwa na isi evugide ego inyego ụmụ nwaanyị na ndụ a, ịmakwa ihe ọ ga-emego olu gị. Ka uche anyị dị ya, ụmụ nwaanyị na-abazi n'ife ọjọọ na egwu ọgwụ na ihe ọjọọ dị iche iche now. So ka uche anyị dị ya bikonu. Malụ nwaanyị gị na ya na-emeka ihe ma ị nwere oyi bụ oge ọbụla ọsị ka eje gbaa pati uche gị dị ya. Nsogbu dịkwa o, agwọ nọsịkwa n'akịrịka o. Uche anyị dịkwa na ya ụmụnne m, ka uche anyị dịkwa ya. Ọkwa ka m ji wee mee vidio wee na-ayọ gị nwa bụ my brother ka uche gị dị ya. Ụmụ nwaanyị na-abazikwa n'ife ọjọọ ka fa wee nwude nwoke. Ọ ya abụ ha kọmandịzia nwoke ka ọ na-eme ihe ọbụla nwoke kwuru. Biko share this video to others ka nwoke ibe m ọzọ nụkwa ya bụ okwu wee welụkwa ya wee mara ife. Chukwu gozielu m unu.